Nkanu gugweze na Côte d'Ivoire. Unu buri nne. Nkanu gugweze buzulu no. Gwa nwanne eziokwu. Nkanu gugweze buzulu no. Gwa nwanne eziokwu. Ekudia. Nkanu gugweze ka anyị na-ekwu maka fano Nkanu Progressive Union Côte d'Ivoire unu buli ibu ba ụbanụ unu dịka ugochalachanụ maka na ugochalachan nwazi ochuchunu Nkanu gugweze gwa nwanne ya eziokwu Nkanu gugweze buzulu gwa nwanne ya eziokwu nuwolonu mu malumunu Nkanu gugweze Onyeoma Tochukwu na mmadụ nweze nwa Nkanu gugweze aba gwa nwanne ya eziokwu iwe nwanne dị elu n'ọkpụkpụ nwanne mmadụ abụrụ ya Onyeoma Tochukwu na mmadụ nweze anyị zuru keme nna mmadụ nweze ka nna zanụ ịmana Nkanu ebuka egwu bụ ọlụ m nụ anyị zuru keme Nkanu na Côte d'Ivoire ka na-ekwu maka anyị zuru keme anyị ekenebezi anụ Nkanu ebuka chairman anyị zuru keme Ogbuefi Kenneth ọnụ the honorable chairman Nkanu Progressive Union Côte d'Ivoire ọzọ nwanne malụ nwanne ezi nwasi na umenwunata eze kenelu m ezigbo odozi akụyi Mrs. Christiana ọnụ nwanyị ọma ezogolibu ekene babalụnụ m oliego na ụkọ ego nwanne m bịa Ogbuefi Tony Nnamani nwanne m aichamanụ n'iso bili anyị ekenezianụ Ogbuefi Tony Nnamani honorable vice chairman Nkanu Progressive Union Côte d'Ivoire ụdị ego na ụkọ ego ezigbo odozi akwa ebu lọlọ Mrs. Nnamani osodieme ekenelu m eze nkotonko ekenelu m eze nkabasio High Chief Ogbuefi Emeka Nnamani nwa Ugomba na Nkanu the current treasurer and former chairman Nkanu Progressive Union Côte d'Ivoire nwa mụrụ gbegbe eze nkotonko na eze nkabasị mayor na Nkanu ezigbo odozi akwa ebu Mrs. Cynthia Nnamani Akunalatugo former vice women's wing Nkanu Progressive Union nwanyị m obi dị ya osodieme akụ haba
anyị ekenezianụ Honorable Samuel Nnaji Ogbuefi nwa Chinemelu ihe 1 na Nkanu, former vice chairman Nkanu Progressive Union Côte d'Ivoire. Yi na-ezigbo dozi akwa ego Lolo Mrs. Chidimma Nnaji odozi akwa ya unu sabali anyị zuru keme Chinwata kwaku na Nkanu wetalu mujale Jackson mmanya jadali aka na ntị wetalu mi aka nwa arụmụ na asọmpalinu haba anyị ekenezianụ Ogbuefi echikali Chinwata kwaku 1 na Nkanu Progressive Union Côte d'Ivoire, Chairman CEO Jolly Jackson Whiskey Drink, mmanya eji adani aka na ntị mmanya ọma odogwu na One Brothers Club nke dị na Côte d'Ivoire. kenelu mezigbo dozi akwụyi Lolo Mrs. Amaka Ani odozi akụ di ya gaba n'iru aya amama Nkanu ebuka anyị zuru keme Nkanu ebuka anyị zuru keme Ogbuefi baba odogwu ugochinyelu nwata bịa bụ mmanya nwanyị amụrị John Owe n'osobi ezigbo mmadụ bịafụ mmanya Ogbuefi Papa Dudu John Owe Ugochinyere nwata 1 na amụrị Nkanu, Chairman Future Hope Cooperative and Chairman Igbo Brothers Association Côte d'Ivoire, Abidjan. Ezigbo dozi akwa Igbo Antonia C. Owen nwanyị mara obi di ya, Chairwoman Nkanu Progressive Union Côte d'Ivoire. Anyị mekọta anya yọrọ ya na-egwu Nkanu ebuka nkwa amala ije anyị zuru keme Nkanu ebuka Financial Secretary abatazianụ Mr. Stephen Onovo onye bụ Financial Secretary Nkanu Progressive Union Côte d'Ivoire. Ezigbo dozi akwa Igbo Lolo Mrs. Ugodia unu sogide ekene ebube Chukwu ụzọ n'Enugu ofu onye ndị ebe a ndị ji dị ebube onye ka yes ebube Chukwu ụzọ 1 n'Enugu steeti ofu onye ndị agba jide ebube Assistant Financial Secretary Nkanu Progressive Union Côte d'Ivoire. Ezigbo dozi akwa Igbo Chioma Jennifer Mba Achalugo nwanyị ezi nwanyị si ọgbara wepụtazianụ ọya balụ Ajenu na modogwu na nọ onwere odogwu nchekwubelu wee bata ekene lumo ego jụrụ oyi na Nkanu Mr. Fodil ebe na Obiora Onyeoma Tochukwu na-ekene yo na ilu na maka Mr. Fodil ebe na Obiora ego jụrụ oyi nwa na Nkanu onye modogwu na Assistant Secretary Nkanu Progressive Union Côte d'Ivoire. Odozi akwa Igbo Lolo Mrs. Precious Chinaza Obiora